Anambra Social Diary na ABS TV. Afam Ifunanya Okonkwo nwekwa ike ịkpọ m Lolo Ifi. Na nketa anyị nọ na Nkwelle Ezunaka ebe anyị bịara ka anabata Austin Ekwensi na Adaku Ekwensi bụ nwunye ya na mmụọ ka o zuo ezu n'ife a na-eme na Nkwelle Ezunaka ka o sorukwedo ndị ọgbọ ya na-emegasị ihe dị iche iche n'ihi ya ka anyị ji wee bịa n'ụbọchị nke taata. So unu ga-esonyere anyị ugbu a dịka anyị ga-aba n'ime ya ka anyị fụcha ihe dịgasị iche iche na-emegasị ebe a n'ụbọchị nke taata. M na-ekwu unu nkwa na unu ga-enwe ọṅụ pụrụ iche nọnyere m agakwa n'ebe ọbụla maka na ihe niile ga-eme ebe a ka m ga-ewetara unu ji ya. Aya, let's go there dịka ndị oyibo kwuru. Honorable Ekwensi, the B, gone up a time, gone to another time, okay, Samuel, that will be a Koran. All the gentlemen and this, if you didn't buy a trade, you put it in a couple of years. I live for a echo, one up on Ezunaka, okay, madam. I live for a Prince Chino. Udogwa Jabamba Ndekala aka no no anyị for Nwachimereze na nwa Honorable Ifeanyi Okego ha Odogwu ha Abu that big guy MSC Kamuni Akene is a big guy anyị for Odogwu Mandem aga na ta ifele no bere for mazi ha Odogwu na liba dollar abifa umuase o kome aje for Honorable Obinna Ekwensi Odogwu woke ezedi oramba wa na police naka papa Odogwu na eli ego ono katagba ni ana wo nya no obo obo ni ile o baala Akusinachi Nkembu na Ezunaka Odogwa Jabamba Wakome Obunize Isanima Age Ayeflo Odogwu ni Mwoke Odogwa Jabamba I got some donation and go to the second. I live for Noja, I got that. I got that receipt. Not I back, not I very I don't listen to me. I God so as I hello sir. Hello sir. Hello. Jesus for my seconds.
ife butere m ebe a bụ ezigbo ọyị m nwoke anyị nche niile bi Sydney. Ọ na-echi echi ịbịago fụ ka ife niile si wee ga ka mmemme si agafe n'oyiyi ọṅụ a na-esi a na-eri mmemme a na-eme kedu ka obi dị gị? ihe m tụbara anya ọbịa karịzie echichi anụnwa anyị na-achọ ka anyị nwee ike wee preserve all the Igbo culture and at the same time project it. Ọ bụrụgodị ebe anyị nọ enwe such a gathering anyị na-anọkwa na our regalia ndị ọcha na-ekirizi anyị etu a so tata obi bụ m so aṅụrị na Austin join go the wagon. bụ Chukwu Ezunaka Ekwensi ọ kara wee nwa aba ya amaghị ihe ọzọ nọ mgbe ọ bịara n'ihu ụkọchukwu mgbe anyị etezie mmanụ ya wee mara aba ya kwue ọ ya adịrị ya mma ibe ọ na-ebi ibe ndị be anyị na-eme eri ochi wee bido n'ebe ibe ka ọ bata kọli ya chenji arụ abụsọ mma na-egbume ịbụrụ abụọ ọnụ aka ọ dị mana mgbe ọ nata abụọ ọnụ agbasasị agbasa mana ọ na-emeze ibe ọchịkwa ọ ya adịrị ya mma o ụlọ mesịa ibe nwunye abachatakwa enyi okwu obere ọkpata ibe ọkwadị iwe ochi wee kwado ibe ọ ya adịrị ya mmaji kwuru mmaji anyị nwabụ ndị ga ihe ọjikwe nna anyị mmadụ ndị na-emere mmụọ jikwe ka ha na-arụ na ewebinatagwu ya ka ha na-arụ ka ụlọ ibe ọcha onye mee mmụọ ogbu efi ọkwadị ụna bụrụ kapitalis si wee too mmadụ ya mere mmụọ ogbu efi ka ọ bụrụ na ọka bụ ugwe akpụrụkazi ọchasue anyị sị ka Chineke were abọmagozi ọjọọ anyị taa ka ọzọ arụ na mkpebi n'afa Kraịst onye nwe anyị Nwachimereze ebere ya na efugo na ajọ nlọ mana ọbọkwa itizie ụdị a mpụ n'isi mana ịbago n'igwe ozugbo kịta abụkwa gatara ka ị ka na-ehe ọ ya adịrị na mma okpu enye ekpube ya na ndị ya ọkụ ọ ya ajụ ya oyi nshọt ịnachi ya ebe ị nọ ihe abụ ife dị iche ịgbara ihe ekpute a sị na Chineke ya gozie ezinụlọ ya gozikwa anyị nwa gozie ndị nzologbu ude anyị na-anwakwanye ịbụka anyị dịsị ka ndị ọcha gozie ndị ezi ibe dị mma ana m eṅomi unu ọ bụ na ma ebiri uloko n'isi aka m anachi ya bịa bụrụ ọgbụ unu ọkwanị Nwachimereze mgbe aka adịrị ya ijigola aka ịbata bata na ụkọchukwu ya agbawa ya ngwa ọ bụrụ na nke n'ọnụ onye bụ ihe n'oyibo ịkwara na-atọ chọọ ịnata ndị ọcha ibe bụrụ nke obele ọjọọ ka ọ bụrụ ede aka nna ili ụka aka ekpe ana m ebufe ya okwu a n'aba nke nna na ọkpara na mmụọ nsọ na-ekpuchi ekwu wee na-ekugbu ndị ilo Nwachimereze gbapụtala ọtọ izugbe mma n'aka ka ichekwa ushe
Thank you very much. Tata one I work able as a great Ekwensi. And you can elevate what you do. We go proof. But I want you to go look. I don't easy. Okay, Samia. Honorable Chief Ekwensi. Tata, I will go look here. Onye video. Thank you, Honorable Chief Ekwensi. Under the Tata, Nwachimereze, Conferment and Ezunaka. The program is Nwachimereze now. But it's easy. I am for Honorable Nwachimereze, Conferment. I have questions again, Ekwensi, Nwachimereze, Conferment, Ezunaka. Conferment. What is the food of High Chief Ochengo, UK. Asini afọji abalẹyi ọgalanya ọ na-esi na chi Chieftaincy na nwa ọ dịkwara ifu ha ọka ome ọka ome biko Agbasigu. Oh,
aṅụrị na Chineke mee eze na ezinụlọ m. Amara m ebe m na-ebido wee kelee ya. Obi bụ nsọ aṅụrị na nwa m chiri echichi obodo. Anyị wee na-enwe aṅụrị. Nsị na ya adịla ya na mma. Arụ ike na ndụ ogologo. Na ya na-eje na-abata. Ajọ mmụọ ya afụrụ ya, ajọ mmadụ ya afụrụ ya. Na ya na-eti ka ọnwa n'aka na-ekpuchiri ọnwa. Obi bụ m sọ mma maka onye na-eme ihe bụ nwanne m. Ọtọ mmadụ ise before me. He's my big brother. Today obi ahụrụ uju m obi because n'ihe niile na-aga nke ọma. Yes. And nnukwu echichi ka ọ bụ n'obodo anyị. Kenere m ndị niile bịara ebe anyị amatago na obi dị gị mma n'ihe na-eme. Eji m obi anwụrụ ekene mmadụ niile bịa ebe a. Chineke ya agọzi unu. Ụkwụ onye ji bịa ka ọ ya eji na. Ndị be anyị onye mụ na ya nọ bụ Uche Ekwensi, ada pụrụ iche, ada na-atụ ukwu anụ, ada Nwachimereze. Ada keke me. Adịmma. Keke obi dị gị, you know today actually that dị gị echichi. Echiri ya Nze Chimereze. Keke obi dị gị. I'm happy that my family is all together in Nigeria, that we finally made it with safe journeys, that my dad has finally been able to accomplish something that he's always been talking about back in Australia. I'm happy that we're all able to come here and celebrate with the people that we love the most and that the people that we care about so much, and that we're able to come together as a big family and celebrate such a joyous event today. I'm very grateful that everyone was able to come out here and celebrate with my dad and with our family. I'm very thankful, and I hope that God will bless everybody and protect all everyone's families. I chee ma ihe na-eme na Nkwelle Ezunaka n'ụbọchị nke taa. Okay. I bịara from Mbise. N'ihi na oje a na-eshi echichi a na-alụ ada nne m. Daalụ nnọọ. Kedụkwanụ ka obi dị gị ịbịago wefu ka ihe niile si wee gaa wee fụ na obi dị onye ọbụla pọlị na obi a na-asụkwa gị otu o si asụ onye ọbụla? Yes, so ma agwara ịhụ gị ya. For more ịhapụ Mbise this morning Bateba by this time, I will show you solidarity. I'm here in double capacity. I am representing my family and my parents at the same time. So I have a very good thing. I will enjoy over it. Obi bụ sọ aṅụrị maka echichi nwanne nwoke taa. Bụ ezugbo echichi taa bụ Nze Chimereze na Nkwelle Ezunaka. Ndị be a na-akpọ ya eme Nze. Ọ bụ onye agụụ ọfụma, kwụsie n'ike, and I thank God na-eme ya ọfụma tata. O wee daba n'anya dịka anyị si wee kpee ekpere maka ya. Ekele Chukwu maka ya, obi ju m afọ. Nyenwa dịkwu so happy, everybody is so happy, and onye ọbụla dị ebe a nwere aṅụrị.
Nwachimereze. Ndị be anyị onye mụ na ya nọ bụ Lolo Adakụ Ekwensi. Anyị ga-amatazi n'ụbọchị nke taata ka obi dị ya maka na ọ bụrụ obere ife mere ebe a n'ụbọchị nke taata. Ka anyị nọ n'ọnụ ya ka anyị maka obi dị ya. Mami gwagwa anyị ka obi dị. Obi dị m ụtọ, obi bụ m so aṅụrị na di m batatara ịbịa mee usoro dịka nwa Igbo. Ọ chiri ya Nze Nwachimereze n'ụbọchị taa. Obi dị m so aṅụrị. Kedu ihe ị nwere ikwu maka na ndị oyibo na-asị to whom much is given much is expected. Kedu ihe ọ dị gị ka ndị mmadụ a na-atụ anya n'aka dadi na gị nwa n'ụbọchị nke taata dịka atụnyere unu ga unu ga-emezu dịka ndị matagoro omenala na ihe ndị ọzọ dịgasị iche iche ime n'obodo? Before ndị m Nze Nwachimereze, anyị nwere a non-governmental fund where we look after the disabled people. We give out free wheelchairs and other accessories to enable them be normal like every other person. So we started doing that before which means more is expected of us and more will be done. We are looking at some other areas to help people that are in need. Daalụ. Kenere m ndị niile bịara ebe a maka na ịma na ọ dịrọ mfe mmadụ isi ebe tere aka na ịhapụ ihe niile ọ na-eme bịa ebe ịnọnyere anyị gị na dadi n'ụbọchị nke taata. Kenere m ha. Eji m ohere a na-ekele ndị dum si ebe ha dị iche iche bịa. More especially ndị Nkwelle, ndị echiri echichi, ndị nabatara di m, ndị ọgbọ ya,
ụmụ nwaanyị Ifite ndị ebe nke anyị ụgbọ ndị si mba alụ na Nkwelle Ezunaka na ndị Nkwelle Ezunaka mmadụ dum niile bịara nọ ma ndị enyi ma ikwu na ibe ana m asị unu biko ka ọ dịrị onye ọbụla mma ụkwụ onye ọbụla ji bịa ka ha ga-eji laa ọ ga-adịrị ha mma n'aha Jizọs. Amen. Ndị be anyị onye mụ na ya nọ bụ Nze Nwachimereze na Nkwelle Ezunaka. Nze ihe etu m akụpenye azụ. Kedu ka obi dị gị? Obi so nwa nwere mee. Anyị so were Igbo nata. Sika bịa chie ma omenala Igbo. Omenala amaka. Kedu ihe kpaliri ha eji wee sị ka echie gị echiche? Maka na ba bụ ibe otu nsi eme ibe. Because na ala gị be echi m Nze Nwachimereze. Chineke emego m eze. Asị ogozie egozikwa na ụmụnna anyị. Otu o si wee gosi nga nsi na-egozi ndị be anyị. Na-egozi ibe niile ibe egburu ibe ndị enyi m ibe anyere m efi 5 na ebunu 7 1 naira ma adịrọ na ya ndị nye m ahụ ndị enyi m ndị be anyị wee na-asị na Nze jere mba anụ wee juo akpa ọkwa ndị ọ na-enye na otu nwoke si eme ibe ka ekwesị akpụ ya adịrị gị na mma. Daalụ Nze, achọrọ m ịjụ gị ịma na asị to whom much is given much is expected. Kedu ihe nkwa ị na-ekwe anyị n'ụbọchị nke tata dịka echi gị Nze Nwachimereze onwe ihe a na-atụ anya n'aka gị kedu nkwa ị na-ekwe anyị? Nkwa na-ekwu unu bụ na otu nsi eme before m ga-eme karịa otu anwa. Anyị nwere charity foundation, anyị na-enye wheelchair, anyị na-enye clutches, ya na-akpọ ya Chukwu Ezugo Adakụ Foundation, Disability Foundation. Anyị na-enyere ndị mmadụ aka otu aka anyị si emekwa ebe ọbụla nyere ndị ogbenye na-enyere aka. So otu anyị si eme 2022 anyị eme karịa 2023 na-asị Chineke ogozie m na m ga-agọzi ndị ọzọ onyenwa nwekwa otu ọzọ. Daalụ ngwa kene ndị niile bịara ịnọnyere gị n'ụbọchị taa. Ndị na-ebịara anyị wụva ji wee bịa kaba ji ya wee na ya amalịsị karịa nke ba ji wee bịa vaya da n'udo na ọṅụ. Ndị barapụ wee bịaba vaya wee fụba n'udo na ọṅụ. Chineke agọzigo m ya agọzikwa ndị a onye ọbụla chọọ m wee bịa taa bịa anyị nwụrụ with me Chineke ya agọziziwa n'aba Chineke okike abịa nwa ise. Anambra Social Diary nke ụbọchị nke tata chetakwa na ebe anyị bịara ya bụ mmemme mbụ na Ifite Nkwelle Ezunaka dị na Anambra steeti ọzụga azụ ma mmemme ịghọta ihe niile mere ebe a kpara m obi aṅụrị. Otu aka si asụ ndị anụ bụ isi esonyere anyị na ABS TV channel 24 mma fụzi unu